Mgbe izizi m riri ihe a, m wee jụọ, bikonu, ọka ihe nracha si atọ. Ibute ite gị, isikwesị n'ọkụ, gbee mmiri na ya ka o nwee ike sụọ. Ọ bụkwa na mmiri ahụ asụ ozugbo, buru akịdị gị wụnye n'ime mmiri anwa, ikwuchie ya ka ọ sụọ ọfụma ọfụma. Ọ sụkwa na ara, ịzapụ ya bụ akịdị ahụ, isikwesịkwa mmiri ọzọ ị ga-awụnyekwa akịdị ahụ ka o nwee ike yee. Oge dịka ugbu a ka ị ga na-etinye ya ọkụ wee gbanya, fụ na ọ yee ọfụma. Ibute abacha gị, gbanye abacha gị mmiri, buru ite mee gịnị, sikwesị n'ọkụ, were yabasị gị wee wụnye na mmanụ ahụ itiri n'elu ọkụ. Ọ bụrụ na imechaa ya, bute akụ gị, i were mmiri ncha maọbụ ọkpụkpụ ncha wụnye na ya, were mmanụ gbee na ya bụ mmiri ncha ahụ, o wee rọkọọ ọfụma. Were ogiri gị tinye, were ose gị tinye, chịrị abacha gị tinye n'ime, gwọkọọ ya ọnụ ọfụma ọfụma. Ị na ọ werezie yabasị ahụ i ghere eghe were wụnyekwa na ya, gwọkọkwa ya. Were asha gị wụnye n'ime ya, gwọkọọ ya ọfụma ọfụma ka o nwee ike chịkọnata. Werezie akịdị gị tinye ya nnu, okwu agwụ. Hey, iricha ihe a.